ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. A sị m na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata na anyị nwabụkwa ndị ndozi ọdịnala Igbo na-ekene ụnụ. Anyị nwabụ ndị agha wetara ụnụ ama nke si n'igwe wee bịa. Anyị nwabụ ndị agha na-ekwu maka ha. Anyị nwabụ ndị agha na-eche. Anyị nwabụ ndị agha na-eche ụmụ ibe, mana atụọrọ ọmara atụọrọ ofenye isi n'ọhịa. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo na anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị ekene. Anyị si ebe ọ bụla nọ n'ụbọchị nketa na ndị ndozi ọdịnala na asị na ọ ga-adịrị ụnụ na mma na eke, dịrị ụnụ na mma na orie, dịrị ụnụ na mma na afọ, dịrị ụnụ na mma na nkwọ. N'ọnụ nwabụ ndị anyị ji eme ọnụ, n'ọnụ nwa mere ihe anyị ji eme ihe anyị na-eme, maka na ọnụ nwa ka abịara ịgbapụta. Ọ bụrụ ndị nke hapụ ndị nke ọzọ ndị agha nara n'ihi na n'ihi e nwere ndị abịara ịzọpụta. Ọ bụ ndị agha bụ ndị ndozi ọdịnala Igbo n'ime mmụọ na eziokwu. Ọ bụ ndị agha ka anyị bịara ịgbapụta. Ọ bụrụ onye ọbụla nwanne ị nwere ike ịkpọrọ horse to water river, but you cannot force the horse to drink water. Tata n'ụbọchị nke tata ụmụ ibe, aga m agwakwa ya ụnụ ọzọ. M ga-agwagide ya ụnụ gwagide ya ụnụ. There is no other way. There is only way and there is no other way. Only way forward. There is only way forward. You have been excluded. All Africa, ndị isi ojii niile have been excluded from their inheritance. Ndị isi ojii niile has been excluded from their inheritance because you don't understand what is the mind. Onye ọchị na-afụ as my Jesus means focus. Jesus white ị na-afụ means focus, not a human being, because it called color vibration. Ị naghị anụ oyibo, ịnụghị Igbo, ịnụghị oyibo. Ndị Igbo na-akpọ ya njọkụ, color vibration. That is why nwa bekee place it as a attention of focus as their own way of worship. Iburu na-akpagharị, ịmara ihe a na-akọ, ịmara anya arụ arụ, ịmara okwu azụrụ azụ. Ihe unu na-akpọ apostles bụ the politicians in the West. Agba ya bụ apostle, ndị na-eso ụzọ ụkwụ ya. Ị na-anụkwa ihe ndị na-eso ụzọ ụkwụ ya, ị na-eso ụzọ ụkwụ ime ebe nyiri ozu, ime ebe ha nyiri ozu, ime ihe ọ gwara ha, ịma ihe ha na-akpara, ịma ihe ha kpara, ịmara ihe ha kpara, isoro ha. Anyị nụ na ọ dị taa ị gara anyị na-akpa. A sị gị ụmụazụ ndị na-eso ụzọ ya, ọ ha nwa bụ the politicians of the West, period. Nothing more, nothing less. Ma ị chọrọ ma ị chọghọ, eziokwu bụ ndụ. Truth remains sacrosanct forever and ever. Truth can never ever change. As it was in the beginning, is now, and ever shall be. Ka ọ dị na mbụ, ka ọ dị ugbu a, ka ọ ga-adị wee ruo mgbe ebighị ebi. Ịghọtago? Ihe ọ sọkwara ndị Afrịka ma ndị isi ojii, ndị Amerịka, ndị na-eme Black Lives Matter, White Lives Matter, Civil Rights Movement, this right movement. That is not where the problem is. N'anya, let me give you I will give you example that you will check forever and ever, it remains the same. Ndị Igbo sị gị no racism. Ịma ihe ọ na-agba gị, ọ sị gị na everybody ọbụla ị na-afụ bụ chi ụwa, everybody bụ chi. So how can you be gị na mmadụ gị ọ na-agba ọsọ ebe ọ bụ na mụnwa na onwe m bịara onwe m ụwa? Then how ka ihe mmadụ gị na-agbara ọsọ fọ, ka ihe anyị na-azọ? Ịghọtago? Chi ụwa gị nwanne, you are a human being. Every human being were body. Information dị na your body abụrụ information na my body. That is, so if you tell me that me and you are racing, anyị na-agba ọsọ, nekwefu horse race, nekwefu motor race, nekwefu bike race, that means somebody gị na ya na-enwere competition unu na-eme, while ngị nwa na onwe gị bịara onwe gị ụwa. Mbịazi isi m na mụ na gị wụ onye Igbo. Ịghọtago? Na mụ na gị bụzi onye Igbo. That is, we are one race. Isi adịrọ gị mma. Isi adịrị gị mma. Ịghọtago? Tribalism. Ndị Igbo si gị n'uche we akpa. This thing na-agwa gị, anyị nwere ya n'ụlọ akwụkwọ. Anyị nwere ya n'ụlọ akwụkwọ. So ka ị mara amara, oke wu gọvanọ n'ala Igbo. Gọvanọ ala Igbo na-agụghị nta akara can never make progress.
enweghị enweghị onye ojii nwere ike ime gị progress ma ọ bụrụ na ọ bụghị nta akara, because ichewere ọwa akwụkwọ bred. Nwanne, akwụkwọ bred gị ahụ, let me ask you one question. Akwụkwọ bred gị ka the value naira, Nigeria naira money, ka value of naira. So imagine that to start with, you don't even know what the money means. Ego ahụ iji mara ihe ọ pụtara, ma ị na-achụ ya ọchụ nwa ọgụ nwa ada nwa ọgụ ngwongwo ọsọ. You want to have this money by all means. Ka ekwenye ihe bụ what is the meaning of money? Ka meaning ye? Achọrọ m ịma the meaning of money. Money, ka ihe o meaning of money? Before mmadụ na-achọ ihe ọ na-enweghị. You looking for what you don't want. You don't even know. You got that? So first of all, Igbo. Kwifiri Igbo. Nke nwa na onwe gị. If you want to identify with harmony, you have right to identify with harmony for your own benefit. Ọ bụrụ ịza Igbo n'enu onye ọbụla can answer I'm a Spanish person. Good and fine. But when Spanish people want to count, he or she will be excluded. You can say you be America. I'm America. Mgbe ndị America be ime something, they will be excluded. Ndị ojii will begin to shout, hey, they are racist. We America here. We America here. You America here. Okwisi wa America. Ose etizie na. The ose etigo na. It was a Black Lives Matter. The same thing na Africa, na Nigeria, na Congo, na Kenya, everywhere. Hey, they are killing us in Cameroon. They take our resources. They take our this. We must leave this country. We don't want here. They are marginalizing us. In Nigeria. Hey, they are marginalizing us. They are ruling us. They are Fulani, Yoruba oligarchy. In New Zealand. Yeah, we are indigenous people. We indigenous land. We own this land. White man came here from Europe, then took our land. We are aborigine. Nonsense. Go to Brazil, the same thing. Go to Mexico, the same thing. So you think that in Africa, if you have land, things will change? Nwanne, ndị Igbo si ụzụ na-amaghị akpa ogene nere egbe anya n'ọdụdụ. You cannot live in ask yourself what is wrong with other black people, then you will know that you are included with them. If you count yourself out, you will live to see your own pain with your eyes. If you count yourself out from Aboriginal men in in Australia, count yourself out black people in Brazil, count yourself out black people in Ecuador, in Mexico, in Europe, in other African countries, you will live to see your own misery in your eye. Because ndị Igbo si ụzụ na-amaghị akpa ogene nere egbe anya n'ọdụdụ. Ask yourself, what is the reason? Jụọ onwe gị ajụjụ, kedu ihe bụ the reason why? You are just wasting your time. You got to go. Agwara m gị dịka ụda Igbo land, I use it as an example because of a case of study. Igbo land, ihe ọsọkwa ụnụ. If Buhari, you are just talking about Buhari. I tell you, maybe 100 years ago, Buhari mpaya bụ onye Igbo. 100 years ago, mpa Buhari bụ onye Igbo. Today you are saying he is Hausa Fulani, this and that. You want to deceive yourself. Tomorrow you will have another problem. In 2023, Buhari will go. I will see who you will call. 2023, Buhari agaghị anọzi there. Let me see who you call. Nsogbu adịghị. Enweghị gọvanọ nwere ike ime anything n'ala Igbo. I'm telling you. Mụ na-agwa gị. Enweghị one single gọvanọ. Onweghị dị onye Nigeria nwere ike succeed mu survive. Ma afọzikwe nke Nigeria, ma afọzikwe nke Igbo gọvanọ. Now, life lee anya, anyị na-aba na the age of gold. Age of gold, which is the beginning na mbụ. Age of gold, the age of crude oil is ending now. So the crude oil, we are moving away from crude oil. Ka ị ga-esi akwụ allocation. Enwere any governor nọ n'ala Igbo na-produce anything? N'ala Igbo na Nigeria niile, enwere any governor na-produce anything? Do you think that somebody, Igbo man in America, working in oil company, will leave the oil company to come to Igbo land? Yeah? If you have your freedom. So you want that man with his credit house in America
$300,000 or $500,000 house in America on loan, car on loan, children in a school on loan. Then he will leave all those things. He will come to Igbo land to help to you, and the person will begin to build Igbo land. Eh? That man in Eku, maybe he's 50 years or he's 60 years, where his life almost that is the balance. Or half of where baby don't easy with you. Imagination. Illusion can never ever be something real. Illusion can never ever be something real. The only one thing wrong with African people and the black people is this thing. One thing, illusion, they can never differentiate between illusion and reality. Having an illusion is different from reality. In my head, anyanwụ fenili n'ụtụtụ, mgbe ọbụla anyanwụ daa igbo isi, anyanwụ daa igbo isi, ọnwa wee n'anya wee sị hai ụmụ ekpuo n'isi, ọnwa wee pụta, ọnwa waa ọkwadise m anyanwụ ahụ, mana ọ fụrụ ka ụmụ ya na-ata ahụhụ, ọ sị mba, I cannot do this. Or send the light to the moon to show you road. But nwanne ifuru ụzọ, nwanne ifuru ụzọ, ọnwa pụta na-ele gị, ikwete ndị Igbo na-akpọ ife ji ọkụ. That is the foundation of religion, and the Christ there. That Christ means that illumination of the moon. The same thing with Njoku, the same thing with Muhammad, the same thing with the Shiva of Buddha. But you don't see it. You have desire based on illusion based on emotion based on sentiment. When you are obsessed and you possess, then you emit, then they chase you away from the paradise. Paradise don't want that nonsense. Paradise is living within you. They don't want rubbish. Life is sacrosanct and is purity. External desire is all ihe ọbụla na destroy any continent n'ụwa. Nwa bekee machichara ihe ti na mbọ. I know them, I studied them. Nwa bekee machichara ihe ti na mbọ. Go and look their constitution. Is in WhatsApp, it's in Facebook and Google. Go to Google and Google European Constitution. Go and Google it. Read it yourself. Read it yourself. Enwere ihe dị iche ị na ọ. O nwere ihe dị iche o na ọ. Enweghị ihe ị ga-emeketa from that your direction see anything good. No. You will come out. Nwanne isi na-asị onye ọbụla rugoro 70 years na ala Igbo jụọ ya through that 70 years ya ha obiri kedu mgbe ọ nwere happiness. Onye ọbụla rugoro 70 years na ala Igbo jụọ ya this your 70 years old, when were you happy? Every day things getting worse. Every day things getting worse. Just give time, small time, crude oil will cease to exist because we are moving. Imagine nwa bekee nwere diary, nwa bekee nwere timetable. Nwa bekee nwere timetable. Ha nwere arụ phone ị na-use today abụ phone ị na-use before. Computer ị na-use today abụ computer before. TV ị na-use today abụ TV before. Crude oil is going. The age of crude oil, that means crude, is we are moving to clean energy. The era of gold, we are moving there. Hey, we have resources. They are taking our resources. Oil company na resources. Gold company na gold, na refine gold. Company na refine diamond. They are taking our resources. Do you think that this is Nwabeke? You don't understand who Nwabeke is. Do you think that no Nwabeke can work with? Nobody na Igbo Nwabeke can work with. Never. I will tell you reason why. Reason why is because you are not constituted. You are not constructed. You have not yet constructed as a human being. You are just dancing under Nigerian constitution to claim glory. You got that? You are just hanging under existing system to claim glory. The only glory you have today is that British creative
empire. The only thing, your only happiness and security, you are living in peace. Go and thank the British. Go and thank them. If you remove British, remove the Christianity, remove the educational system, what left for you? Educational system is West. Religion is West. Government is West. Go and thank them. Go and okay, go and give them drink. Go and give them drink. Remove them. When they remove the educational system, tell me the one you have. Tell me your educational system. Remove the religion. Show me your own. In on a Facebook, abamba. Show me your own Facebook. YouTube. Show me your YouTube. I'm IT. I am IT. Which one is you? What? IT. You want a computer, information technology. You want a technology, for information. Information technology. You want a technology, for information. Ya kụziri ga-akụziri ka ị na-eme. Nwanne ọha nwe ọrụ. Ịghọtago? Ọ na-abaraghara esibo ogologo. Nwanne ọ na-abaraghara esibo ogologo. Ndị Igbo si na onye fere eze ka eze na-eru. The problem you have is ungrateful. You are ungrateful. Somebody came from Europe to Middle East. Build a country with science and technology today. Have access to everywhere, anything in Middle East. They move from here. If you don't have respect, you will learn how to have respect, unless you will suffer forever and ever. You will suffer forever and ever. They move from here to America. Then build it, become world power. Then move from here. History is there. Go to Facebook or Google and Google it. They move from here, then go there. Then become world power there. Then from here, go Australia, become world power there. From there, go to Africa, create country for you where you live. You were there when they came. You were there, they came. Then create country. Then today you are fighting to disarm the country. Number one. Ihe na-eme country to stand. No economy, no religion, no tradition, no banking system, no education, but you want to destroy the one they created with all these things. Kụọrọ onwe gị aka. Mgbe ha jere America, there wasn't no system. Then put the system. Onye chi igugu ewu na-eso. They went to Australia at Pacific. Then put the system. So, if you destroy that country, what are you going to build? That is it. What about, because if you don't understand what you are doing, even one better one asaro na for. What about because when they left here to there, they have something to offer, then came, then put that in, then carry come, then put them for granted, it germinate. Opposite mkpụrụ ha were mkpụrụ si ebe a gaa na America kụọ ya ọmịa mkpụrụ, gaa na Middle East kụọ ya ọmịa mkpụrụ. So ịkụọ mkpụrụ n'ala Igbo ọ ga-amị mkpụrụ. If you fight, that means you don't have any seed to plant. Nobody want to fight, because if you fight you lose. If you have seed, you go and fight, you lose your seed. If you have your seed, you plant it and the seed will grow. That one here is simple truth. Because ka ihe a na-akpọ ya okpoko si mgbe nne na nna ya nwụrụ ha o niri n'isi. Ebe ndị ba nna nna anyị niri information ha n'isi. As long as you don't carry it here, nonsense. That is why the country is shaking. Allocation. Allocate every month. They will go with their big belly afọ ukwu general ego. Ihe ọ na-emekwa dị nda desimont kwa oburukwa afọ ukwu ebe aha jekwe nara ego. Every 4 years apụta mme campaign. Gịnị campaign of what? What are you campaigning for? If you don't have any governor, people will still go about their businesses. So what are you having the governor for? For what? The police in Igbo land is federal police.
The army is federal army. State don't have police. State don't have anything. So all of them is in Abuja. If you go to governor's office today, you can't see them. You go to senator office, you can't see them. You go to rep office, you can't see them. You cannot see each of them. They are not there. If some of them even in America safe, some even in London, they not. You cannot. Then maybe they stay in Nigeria only 1 week. Governors, only when they have governors meeting you see them. Even the senators, only when they have meeting. Everybody say nine. Everybody say I. No single law, no single law ndị law aha dabanụ na-akpa Abdulsalam ka ọ bụ gịnị ọkwa ndị be Eliza nyere ya ahụ nwoke ahụ ga-edenwu ihe a nwoke Abdulsalam ọ ga-edenwu datin nwoke ahụ na-eme accuse nwoke ahụ ọgụrụ akwụkwọ to denwere ihe ahụ ihe ndị Amerịka ka o were kọpị ya wetaba ihe na nonsense nwanne onye ahụ edenwu datin go and read it gụọ ya ọ denwu datin ihe a bụ ihe edere edenye ya ịghọtago dịka ọ ya dị ka ọ ghara ịdị ka onye nwadere ịghọtara. So one single thing problem anyị all the inward o si n'ime lack of understanding of our own way, because way bụ ụzọ nwanne, way bụ ụzọ, road our road ụzọ anyị adịrọ mma ewesị gị chụwa aja ụzọ anyị adịrọ mma ịghọtago ụzọ anyị adịrọ mma we don't have a way, talk less of them. Anyị enweghị ụzọ nwanne ya enweghị ụzọ, anyị enweghị ụzọ ịghọtago. So the best thing na bụ ụzọ ka anyị wetara ka anyị waa ụzọ wee nwee ike inwe ebe anyị ga-esi aga ebe ahụ na-eje ụzọ adịrị ya. You are just angry because you are possessed. If you possess then you omit. Once you possess you omit. You got to go. So you are angry because of what? This angry came from desire. You have a desire based on illusion. Then this illusion develop emotional problem. This emotional problem develop sentimental attach. This sentimental attach give you what you call obsession. You become obsessed with everybody. You got to go. You become obsessed with everybody. Onye ọbụla kwuo, hey, gụnị ka o ji wee kwuo, jide sapotụa. Hey, they are killing us. They are this, they are that. Nke Hausa gbuo gị, Yoruba egbuo gị, ndị ọcha egbuo gị, ndị nke egbuo gị, ndị ọbụla egbuo gị. One day you have a problem. You have a mental problem. I've gone on before. If you need a psychological problem, come, we will help you out. What you have is a psychological problem because number one, in Igbo, I will everything na with Igbo na bekee. Na Igbo. Number one, gwa chi asị na onye ekwe, chi ya ekwe. You got to go. Igbo prepare anyị ụzọ, then prepare a way for us. Ha nyere anyị ntọala. Onwe onye n'ime nje ntọala, ị ga-ahụ gọvanọ n'ala Igbo. Ime ebe e nyere ozu dị. Ime ebe e nyere ozu n'ala Igbo, you don't know. Isi ị ga-ahụ gọvanọ, ị ga-achị onye ka ị ga-achị. Unu na-ene anya federal government. Ịma ihe federal government means? Ịma ihe corporation. Ịma ihe corporation? Don't tell me nonsense. The federal government will help you. Okay, so what adịghị enwere urban area nwee rural area kwa ịma a sị gị na federal road federal gịnị ka a na-akpọ ya federal project adịghị na rural area kwa ịma then nke kwụna ga-edevelop that rural area ebe ọ bụ na federal project adịghị na rural area. Ndị gọvanọ bụ ha jee na capital city ha rụọ roundabout rụọ flyover, that is it. A na-ekporozi ego na-ekporo ego nwanne ụlọ ahụhụ mmadụ a na-arụ mmadụ arụ ọkụwa otu esi arụ akpụ ụkwụ ka esi arụ mmadụ. That is why you have a problem, but you think na your problem because somebody hated you, then came to our land, then kill us. Why are you going to think this way? Somebody came kill you, but you go every day and say Jesus Christ, in Jesus name amen we pray, Jesus name amen we pray. Akwa ihe na-ekwu. So you believe that now if what that thing you believe truly that you believe in God and you praying for God and you think that a human being which is not up to powerful like your God kill you, enslave you and nothing happen,
that your God is not good. That your God ọ bụghị ezigbo God. Because that your God should go inside you, makes you a man, give you wisdom, give you everything. That is why nwa bekee rụọ egbe, rụọ ụgbọ mmiri, rụọ ụgbọelu, rụọ ụgbọala, rụọ bulletproof. Ọ God ya na-agwa ya dat nọ na-eme. Ke nke God gị gwara gị? God nwa bekee gwara ya ka ọ rụọ phone ka ọ wee control unu niile. Na ihe ọbụla unu meziri unu ga-eme na public, ha jide the information. Ihe ọbụla anyị na-ekwu ebe a ha jie. Enwere ihe unu na-eme na-atụle na-abụghị na social media. Unu aka na-emezi meeting ụmụnna sef ya atịkwa. Meeting ụmụnna kịta wụzi na WhatsApp na Zoom. Meeting ụmụnna wụzi na Zoom. Anaghị emezi meeting ụmụada na Zoom. Unu na-agwazi ndị ame mgbe njem meeting ụmụada, meeting ụmụnna, meeting even family meeting sef wụkwụ na Zoom. Ndị a nweziri family WhatsApp na family group WhatsApp. Family group WhatsApp. So ihe ọbụla unu meziri unu akọrọ ndị na-arụ WhatsApp. Mgbe unu ga-eji eri nri, mgbe mpụ unu ga-eji eme birthday, mgbe mmụọ unu ga-eji eme birthday. Onye ọbụla nwekwa WhatsApp nwere ebe koodu dị n'ime. Koodu aha bụ ihe ọbụla ị na-eme ebe ahụ ka ọ na-esave. Ịghọtago? So o nwere ebe a na-esave ihe, enwere ebe a na-esave ihe n'ime the phone, ebe ihe ọbụla ị mere na-esave ebe ahụ. Everything. So unu esigo from family, no more family again. Aka na-ekwu na ọkụ gbara fada, a na-achụ m mụkwara afọ ọnụ ya. Anyị ekwubeghị dị ekwu nke na-eme anyị sef, anyị abazie nke ọzọ. Anyị ka na-ekwu na anyị na-aghọ onwe anyị aghọ, anyị abazie social media. Social media bụ a world class information. This world class information bụ ka ị nwee ike ịkụziri ụmụ gị past experience. Ọ ihe o mere social media. Ịghọtago? So that you pass your information from your children, from the past to your children. All your meaning. So you na-enweta na this Facebook and YouTube, o si from nna gị, ọ ndị mbụ, ka ọ ndị egede, ka ọ ndị ọkpụ, ka ọ ndị ichie ka o si n'aka. Ọ bụ ị na-abịa na-akọgheri, mgbe nna mmadụ ga-akọ, asịa ndị ichie, nwanne. Facebook ọ bụ nchie rụrụ ya. YouTube ọ bụ ndị ichie rụrụ ya. Amagham. So nke anyị bụzi no more family meeting, nothing. No more tradition, no religion, no culture. Kandi nwo. Kandi nwo. Just live life. Live like that. Complaining, morning cup in the morning. God, give us these days our daily bread. Give every day. Okay, the sentence note. The sentence neyi. The sentence n'abalị. Echikwe, the same prayer of yesterday, the same prayer of today, the same prayer of today, the same prayer every day. Nothing changes. Nothing changes. By faith, hope, belief, worship. This thing were fallacy. Fallacy upon fallacy. An illusion that can never ever be attained. Nwa bekee unu na-ene anya, nwa bekee wake up in the morning to go to work. Even on Sunday, nwa bekee na-eri nri na yard. Ụlọ n'ụlọ ụka ka ọ na-eje. Unu n'ụlọ ụka anyị na-ejuru eju, Pentecostal juru eju, Siemens juru eju, Catholic juru eju, Assemblies of God juru eju, Shabbat juru eju, Mosque juru eju, ndị ugwu Mosque juru, ndị South church juru. But ordinary slippers, anyị enweghị ike inwenwu. Lekwa anya ka m gonu something. Every on na-eme ka ọ na-atụ vote na Anambra. Nsogbu adị. Every 4 years atụ vote. One thing chọrọ ịgwa unu, na-ege ntị o, because obere oge this crude oil, this allocation ga-agwụ. Ka ekwenu your economy that will drive that your place. Ka economy, because this thing mgbe ndị Israel gara to Palestine to Middle East, enweghị economy dị ebe ahụ. Enweghị economy dị ya. Ha bụkwaghị a country. Before you say no, they were not a country. Mgbe ha jere ebe a ha bụghị country, but ha bịara create a country. Mgbe Christopher Colon move from here gaa America, ọ bụghị a country, ọ gaghị asị a country. Mgbe ndị be Eliza bịara Nigeria,
ha abịaghị as a country, ha bịa as individual establish a company by Royal Niger Company. Today now ha nwere obodo, ị na-aza ha asa ọ bụrụ na this, because ha nwa na-aṅụ the mmanụ, they are the owners of the company of the mmanụ and they are living it. They are moving away to brighter future. They are moving away to brighter future, which is clean energy, because this petrol na-emebisiri ha obodo. Ha dị conscious, nwa bekee dị conscious of their health. Nwa bekee dị conscious of their health. Look at your land. Nwa bekee, if one person die here, nwa bekee will take 100 years to investigate until they catch the person. Until they will investigate until they catch the person. Although na anything ọbụla mere here, nwa bekee dị very very conscious of life they live. Even they said animal right. You are busy killing animal for sacrifice. Nwa bekee dị busy creating animal right, which is this thing is inside your own constitution. Igbo constitution. Ọ dị n'iwu ala Igbo. Ihe a dị n'iwu ala Igbo. Ihe a na-agwa gị animal right. So ọwụ na nwa bekee na-eme Igbo ihe nna nna anyị kwuru, ọ bụ ha maka ọ ya gozi. All human right, no discrimination, no persecution, no killing of innocent. Nwa bekee keep all these laws in their land. Nwa bekee give everybody agụ na agụ, then give them food. Hospital, you sick, you go to hospital. Ndị isi adịghị mma, ndị mbeside, they pay them every month salary. So these things they na your own constitution, Igbo land constitution. But now you ask me why nwa bekee is blessed, why nwa bekee is ruling over you. You don't see the reason why they rule over you. You go because your brother disagree with you, you shot him dead. You want God to bless you. Somebody is sick, he doesn't have any help because they are sick. You want God to bless you. Animal that is happy at the way you happy, you boy in the name of sacrifice. But so what you want God to bless you. Okay? Yes, no? God will bless you. Very good and fine. God will bless you. The land is shining. We have water. We have roads, bridges, good school, science and technology. No, it's Nigeria. Nigeria cause it. Nigeria cause the reason why Aborigine in Australia don't have anything. Nigeria is the reason why a black in South Africa doesn't have anything. Nigeria is the reason why blacks in Brazil doesn't have anything. Nigeria is the reason why black in Papua Guinea doesn't have anything. Nigeria is the reason why black in Mexico, in Peru, in Colombia doesn't have anything. Blacks in Jamaica, Barbados, Bahamas, Nigeria is the reason why they don't have anything. Good. Yes, all Nigeria cause for ya. Yes. Okay, what we are the power. Oh, Nigeria is drawing us back. Once we get out of Nigeria. Okwu maazị. Gị nwa onye ahụ na-ekwu okwu a sef, ọ na-eche na onye ọzọ ga-eme ya. Onye abụna ha niile na-ekwu okwu a echekwa na somebody else will do it. Not even them. They are not saying it because they will do it. No, they are saying it because somebody else. Our brothers in America, we have scientists in America. They will come and develop the land when the time comes. Isi okwu ndị iberibe. Always by messianic mentality. Always somebody will come from somewhere and create and build. Always that is messianic mentality. Savior, always savior. Wait. Once we get out of Nigeria, we organize ourselves. Imagination illusion. Imaginary illusion. You will like how? What are you? Why? What can you get making on Anambra? What are you going to? What will bring Anambra and Imo together? How? You will begin to write charter, constitution. You will sit down. Emeka, anyị ga-eme ka ife anyị na okeke na obiri n'ofu n'udo nsogbu adịghị.
otu America gwa gị n'ụta ka ha si wee mee kwa ya otu a ka ndị Spain si wee mee. You will sit down and discuss, okay? So what the hell? When the time come, you sit down and discuss. Let me see. Now, in your father's house, go and tell your mother that now you are no more a Christian. Let me see. Just see the reaction. Then you will see that that thing you are thinking is not real. Go to your father. Tell your father, Papa, I am no more a... Yeah, we did simple explanation. Simple. See, Papa, I am no more a Christian. Let me see what will happen. You will see that your imagination of once we get out of Nigeria, things will be okay. It will not be okay. Things will not be okay because number one, Igbo people in America doesn't go to Igbo land. Simple. Oh, because of Nigeria. Simple because they are not secured in Igbo land. Because they are Christians. They are afraid of their own tradition, their own shadow. All those people in Igbo land today, if you give them visa to leave the country, 95% will leave. In Igbo land, not even in Igbo land, 95% will leave. 95 will leave. 95% will leave if you give them visa. So, taking a consequence, hopelessness. All these people want to get out of Nigeria. They want to get out of Nigeria, but if you, all of them, I want visa, I want to leave this country, because he has nothing to offer. He want to go to place where there is already made built, already built by somebody, by children like them, by people like them. He want to go there and benefit and enjoy. He don't want to build his own. He want to destroy it. He want to destroy his own, but he want to take visa to go to where light is, go to where water is, go to people who have tradition, religion and culture. He want to go there, but he tell him to do the same thing in his own land. He will not. He don't want security in his own land. He don't want light. He don't want good road. He don't want cleanliness. He don't want healthy. But he want to go to where there is healthy, there is security, there is cleanliness, there is religion and culture and tradition. He want to go there. But he in his own land, no. But he blame Nigeria. He is blaming Nigeria for it. After you have messed up, agwara m unu nwanna achụgo unu n'ụgbọ. This thing m gwara gị here, nothing. Just take it as nothing. But we live to see that I saw what I'm saying. I know exactly why I'm saying and what I'm saying. Number one, achụrụ gị n'ụgbọ. You have African people has been a myth. Achụpụgo ha na paradise. But ha ma na paradise wụ n'ime mmụọ ka ọ achọrọ n'ido. How can you, how nwanne jugodo onwe gị ajụjụ? Aborigine of Australia sitting in oil and gold and diamonds, and they live in the bush crying. Papua Guinea, the same thing. Brazil, do you know that Brazil produce airline? Nwa bekee ndị ojii bi na ghetto. South Africa na mine the gold, diamonds, building planes and everything. Ndị ojii bi na Soweto. Zimbabwe is sitting on diamonds, millions of dollars diamonds. They live it. They are one Zimbabwe money. Iburi na container ka ị ga-eji ebuye. $1, $1 safe ị ga-eji container burie na ego ndị Zimbabwe. This same Zimbabwe mgbe nwa bekee na control the economy. Zimbabwean dollar the more than American dollar. Today ị ga-eji container buru Zimbabwean dollar. Today. One day, go and do your own research. Congo is sitting on top of uranium. Even Nigeria in the north, Sambisa, buna enu uranium. N'enu uranium kano sitting na atemo bokasi hindi iberibe na akogiri sitting there. Mali Buzu is sitting on top of uranium.
dollars of revenue, millions of dollars of revenue. Ha bi n'ụlọ mkpọ aja, ha bi n'ụlọ mkpọ aja, sitting on top of uranium. Go and investigate your own. Agwara m gị, if I finish with you next time, if that, why do you know why we don't have people? Do you know why those don't have people? Number one, listen very carefully. Before you come here, you want to see 1,000 people. You cannot see 1,000 people here. Why? Number one, you cannot see them because Christianity, anyị ewu ndị ndozi ọdịnala Igbo, ndị ọrụ anụ don't want it because they want to keep on na-enweta ego from it. Ha all business ha ka ọ bụ. So even though ha like ihe anyị na-eme, ọnwụ na ha soro anyị mebie ọkụọrọ ha ngwa ahịa. So ha enweghị option, ha ejeso n'okpuru bedi na-amụrụ ha mụrụ ha adịa na nke ha na-eme eme. Ndị chọọchị agaghị eme maka na ụjọ na-atụ ndị chọọchị, ụjọ ọdịnala Igbo na-atụ ha. Ndị nke ọzọ na-eme Biafra. So that's why you cannot see 1,000 people here, not because of they don't want it. They want us. Ha chọrọ ha nweta Biafra ha kpọzie anyị, nwanne bịa mere anyị ihe a. But ịmara ha dị aghụghọ always. Ndị be anyị dị aghụghọ always. They are very tricky. Ha dị aghụghọ. So ihe ha na-eche bụ this guy anyị save o ya save o, anyị nweta Nigeria, anyị nweta Biafra, then he will come and do this for us. But kịtagodi mba kịtagodi chere godi ka anyị nweta Biafra, chere godi ka anyị nweta Biafra. Ha amacha ihe anyị na-ekwu. That's why they will not come here. Abụla azụ ha si n'azụ gaa na YouTube ma ọ bụ n'azụ mgbe emesịa broadcast si n'azụ jenyoro mụrụkwa ofu ihe na-abụ a ga-eji wee na-egwu na-emekwu ihe a na-eme chandum nwanne ka ifuru anyị nwa anyị need any country to build economy. Anyị nwa na ebe anyị need any country because mgbe nwa bekee na-abịa, nwa bekee kere Nigeria, onweghị country o ji wee bịa mana o kere ya. Mgbe ndị okpu na-aga Middle East enweghị country ha ji mana ha jere ebe ahụ wube ya. Mgbe Christopher Colon na-aga America enweghị country o ji mana o jere ebe ahụ wube ya. Mgbe a na-aga Australia, Barbados, Virgin Island, all the whole South America enweghị mgbe ha buru country gadia, ha gara that place wube country. ịghọtago? So nwanne, ihe na-ekwere mmadụ egwu nọ n'ime mmadụ, ọ nọ outside. Ịchọ ka arụ ana Igbo a ga-arụ ya ọkwụrụ gidigba. ịghọtago? Ebube agụ na-eche agụ, ebube agụ na-eche agụ. Mberede yiri dike mana mberede ka eji ama dike. Ọ ndị Igbo kwuru ya na ndị Igbo si na mberede yiri dike mana ọwụ mberede ka eji ama dike. Si mee anyị ihe ahụ a na-ekwu dị nwanne, si chọsụta anyị ezigbo afụfụ. Ọkwa ndị bekee gosiri Jizọs unu na-eso, ọkwa kpọgburu ya n'obe mee ya akaja nye mmanya gbara ụka, mana the same today the same Jizọs bụ unu bụrụ kobecha na wọlụ niile. Ọkwa the same Jizọs aha ka unu niile kobecha na wọlụ unu niile, the same Jizọs aha mere akaja gbuo takpa ihe niile nye mmanya gbara ụka, ọkwa the same Jizọs bụ unu na-esogharị. So ọbụzụmọnwajaghị Naijiria unu na-etiri mkpu, Naijiria ọ bụrụ Naijiria nka unu na-ebere akwa, unu fụzikwenu nke bụ ihe a unu eme agha. Nke a mmadụ ofu onye furu nwa ebiri n'ụzọ gbaba ọsọ, ọ fụzi agụ n'ụzọ ome gịnị? Onye furu ebini gbaba ọsọ, ọ fụzi agụ ọ ga-eme gịnị? Na Naijiria na-ata anyị afụfụ nwanne, onwe ha afụfụ ha na-ata anyị. Jos kwere n'ihe m na-agwa gị, ka anyị build ọnụ one nation, ka anyị build ọnụ one nation, one Igbo nation, Igbo economy, Igbo tradition, Igbo religion, Igbo education. Nwanne, we become a bulk, indestructible bond, hold us forever and ever. Ihe ahụ na-eme, it will not work. Your ancestors disowned you, achụgo gị n'ụgbọ, achụpụgo gị n'ụgbọ. We can go to nwa bekee and discuss and sit down and drink if we are one and speak with one voice. And even guarantee nwa bekee that we will produce worker that will work for you here. Go and bring your company here. You come bring your company here. Our children, we will train them up to standard. They will work for you. Then we have cheap labors. You bring your company here and create job. But no, you want to go there. Ị chọrọ ịga na nke ndị bekee, ị ga dị eburu asa ndị ọcha taa ntị okoko. Nwanne, lee anya ka m gwa gị eziokwu, lee anya ka m gwa gị eziokwu. Ị mara eziokwu na-afụ ụnụ ụfụ na ntị. Ịghọtago?
ebe ahụ ị na-eje ị gaghị eme nwunye ihe dị n'ime ya. Obodo ịhụrụ obodo, the hardest thing nọ n'ụwa bụ obodo. The hardest thing nọ n'ụwa bụ obodo, the hardest, because o nwere ndị nwe obodo. A na-enwe obodo enwe, obodo adịghị ka obere ụgbọgụrụ. E nwere ndị ọrụ ha, nwere ndị rụrụ plan. Jụgodo onwe gị, kedu dị how many years ka ị nwere ike ibinwu wee mụta ka esi arụ plan? Jụgodo onwe gị na ajụjụ, how many years ka ị nwere ike ibi mụta nwoke esi arụ plan? E nwere ndị na-arụ ya today. Mepego n'ime fon anyị ji n'aka, mepee azụ ya, mepee ime ya, mee ya anya ime mara ka ị nwere ike ichegide ihe n'ụwa, cheta ka esi arụ fon n'ụwa gị niile. O nwere ndị na-arụ ya. Ọ ndị aka gị na-ama n'aka, ndị na-abara mba ị na-akpọ iyi ọkwa ndị rụrụ fon rụọ plen na-ebu mmadụ 200 n'ime ya ga-arị elu. Na nwanne ị ga-achị nwanne, jụgodo onwe gị ajụjụ, jụọ onwe ndị be anyị anaghị ajụ onwe ha ajụ. Iberibe ndị be anyị kasị njọ. Ị na-ajọs na-efuru onwe gị. So ifili na ndị ugwu n'anya gị ka o mere na ndị ugwu abụghị ha kere obodo ahụ, you know it. Ndị Yoruba abụghị ha kere obodo ahụ. So if I see these people, you will live to fight those people who own the company. He who fight and run away will live to fight another day. Imesia ihe with Nigeria, you will live to fight the main man. The main boss is waiting for mgbe ha na-anụ ị na-watch film. Ị ga-abịa gbusie everybody before igbuo boss. And then mana atọ anaghị anwụ na film. So ndị be atọ bụ ndị nwere atịn. So ata bozu ka unu ga-egbu, unu gbuo bozu, atọ apụtazie. So atọ anaghị anwụ na movie. Actor with the main man in the movie. So ihe unu na-akọ rubbish, because everybody knows this reality. Everybody knows this fact. You got to go. Ihe a bụ company mmadụ ekere ya eke, all portion ekenyere mmadụ ekenye. If you like, you say, you are saying, okay, let us stay like this forever. Let us. Man, what are you going to do? Apart from this thing I'm telling you now, to create an economy so that you can work in hand with them. Why do you want to fight them? Why can't you have your own? They have their own. You must be a greedy man. You must be a greedy man. Fight your own. One onye biri ibe ya biri, live and let live. Why not? If you want to deprive them of their many years of inheritance, they will deprive you your life and even your own children's life. And they can do it, and you cannot do it. You can't even anything. You gotta go. You can't. But they can do you something. Number one, good. Isolate yourself from these things. Just identify yourself who you want to be. Igbo is identity. If you choose Igbo, then you understand that the envelope nwere akwụkwọ dị n'ime. If you choose Igbo, you must go to school to understand what you choose. You cannot choose something you don't know. You gotta go. You must go to have education, information about the status quo. Nna gị nyere gị what to do and what not to do. For you to remain in this land, you must do so and you must not do so. So that the land will not skip away from you. Because every land ọbụla na-enwe certificates of ownership or certificates of occupation. So nna gị nwere certificate of occupation on gị. Where is it? Where is that your certificate of occupation nna gị nyere gị? Then give it to you. Ka ebe ọ dị? Kedu ebe ọ dị? Ibutere m Christian na ị na-ebutere m Judaism. Ọkwa nke a bụ your certificate of ownership. Ọkwa ya? Certificate of occupation. You ga-eji Judaism wee Christianity emenwu ya for more than 500 years. Na Judaism can do it okoko. Ihe ndị ụka na-emenwu for many years ka Christian nwanne a sị na onye ji ihe nwata wenye aka elu akalowe owetuo. Onye ji ihe nwata wenye aka elu akalowe ya owetuo. Akụfesịa ọdara awụ. Ọdịnala Igbo abịago bụ na ọbịago. Ndozi ọdịnala abịago bụ na ọbịago.
500 years 1000 years ndị ụka jidere ihe nwata aka elowe na ha. Ndị ụka ike agwụ na ha. Ịjụọ ndị ụka today kedu ihe mere agwọ na-ekwu okwu na Baịbụl oghe ọnụ ka okpuchie agwọ na-ekwu okwu ọ maghị 500 years ọ gara n'ụka. Ị gara ụka 500 years ịmaghị na Baịbụl. Ị gara ụka 1000 years ịmara ihe dị n'ime Baịbụl. 1000 years ịmara ihe dị n'ime. So ị na-achọ ịgwa m na ị gazie Judaism now for 500 years ị ga-ama ihe dị dị ọ ị gaa Islam ị ga-ama ihe ọ bụ. Nwanne ị gaghị ama ihe ọ bụ. Ibe ọbụla nwanne onye na-anọghị ebe nyiri ozu agaghị abụ nwunye. Ịghọtago? Onye na-anọghị ebe nyiri ozu agaghị abụ nwunye. O meghe n'izu o mee n'ọnwa. Ndozi ọdịnala abịago bụ na ọ bịago. And ndozi ọdịnala Igbo is based on one thing. Igbo land development. Ịghọtago? Igbo land development. Ndị gọvanọ chịpụ ndụ demonstrate nta akara because ọ bụ nyanwa ga ha ga-esi wee nwee ike ịgọvanọ. Mmadụ anaghị eme ihe ọ na-amaghị. You don't do what you don't know. Ị gaghị emenwe ihe ị na-amaghị. To govern is not just to sit in a office and talk nonsense. That is not governorship. That governor is an agent. Imagine. Governor or agent of who? Governor or agent na. Ịma ha na-enwere ndị na-enwe obodo nwe ndị na-agba obodo mmiri. Ịmaghị. Ịmakwa na that man unu na-akpọ lawyer or judge bụ ndị ahụ na-akpọ na-efe arụsị. Ịmaghị. Ịma ha na judge wee na-efe arụsị. Kedu ebe ọ nọ? Ọ bụghị na court room. Ọkwa ọ na-ama ndị mmadụ ikpe. Ọkwa na-ekpe ndị mmadụ ikpe. Ịma ha na-arụsị bụ datin. You don't know? Okay, ka agbuwarụ na ahịa ebe. If you don't know anything, you cannot update what you don't know. Ị gaghị emenwu update ihe ị na-amaghị. So ndị ahụ na-eme lawyer kpuchara ihe white n'isi ọ ndị na-efe arụsị ka ha bụ. Ịghọtago? Ndị ahụ ịfụrụ datin kpucha ihe a n'isi ọ ha nwa ka ịfụrụ kpuchi white ndị na-eje lawyer. Ọ dịkwa proud. He is proud being a lawyer. But ọ maghị na law bụ judicial system. Allah will judge. Allah will judge. That's why in Africa, judge doesn't do anything. They are bribery and corrupt because they don't know what is law. In Africa, ha dị corrupt because ha amaghị ihe ha represent. They don't know what they represent because ha gụrụ akwụkwọ na-amaghị akwụkwọ ndị bekee ha amaghị ihe ọ bụ. PhD. Ameba, aụmụba, ba Chinyere Okafọ, ba Ichekwu ọnwụ, ba. Oh, lawyer. Mana lawyer bụ onye study law. Law, that is music. The rhythm of life is law. The harmony of life is law. He don't know. She don't know. Okpu ihe ni white n'isi. Ọ makwa ihe white ahụ okpu n'isi miniro, but okpu ya n'isi. Lawmaker. Ị na-eme law. Do you know life itself is a law? In my life of law, and you go into a chamber, took money from chamber, and I chamber. Go and Google what is chamber. You go to chamber and take money on behalf of people, and you take this money and embezzle it. 7 generation of you. Your 7 generation. Your seven not 1, not 2, not 3. Each 1, each 2, each 3, 7 generation you have sold them. You go to chamber. You might hear chamber. You might never listen at you not. You know amagi. Eliza is laughing at you because you don't know my hearing. You might hear law. You might hear country. Country with an oath. That's what you mean. Onye ga na country na get to serve. As you take your oath. The reality, ihe is just is a myth. They are telling you that whatever goes on here, as above, so below, as within, so without. Na ihe na-eme, this is how they will judge you from unseen. Ndị mmadụ ga-asị ha, anyị jekọta nwe ihe na. That's why ndị Igbo ji wee sị gị enwe ihe na arụsị. Enwe ihe na arụsị abụghị about that osisi aha nọ ebe a. No, it's about the reality of life. It's to ndị Igbo na-eme for you to be conscious of what you are doing, because
ọ bụrụ na ị maghị na this iyi na m ga-ejide gị trutru ị maghị then ndị ọya ka ndị Igbo ji wee sị ọwa arụsị because ihe ị na-eme ndị a agwaghị gị the consequence dị ya n'ime ịghọtago onwe life did not need osisi ihe apịrị apị to react or to act no life before you were once a sperm in the womb life created you make you a grand big boy ịghọtago so if life can build you like this create tree create ocean create everything so ị na-ekwuziri asọ ọsọ ịmaghị ikpe ka ọ na-ha agaghị manwụ gị ikpe something that created everything create day and night so you say you don't know how to judge people. The only thing people are not conscious of what they are going to face in their life. This governor might be die and be born in Borno state. That is the same place enyere ya ego wee rụọ he ate it, he will be born there. When they go and meet the highest priest in life, he will tell you this thing. A ga-amụ ya, that is the same place ahụ riri ya ego bezel the money. But then he will come and say Nigeria is enslaving us. Hey, unknown government is in our village. Omagi know the reason why he made that thing. Because we told you that these children will not go like this. You refuse. Let them die, let them die, let them die. So what the hell? Next life, they will visit you. Those the same children will visit you in your next life. Let me see whoever been happy living like that. That boy bụ ebu aha na-akpa na street. I chere na ihe na obi, I chere na obi dị ya mma. Do you think that na this guy is happy doing so? Do you think so? Eji ihe ọjọọ anya isi nwanne. Ejiri ihe ọjọọ anya isi. I told you. O nweghị onye ọsọkwa ya ịda na ọ na-eme na iberibe ọ nọ na-eme na-amaghị ihe. O nweghị onye na-eme datịrị obi dị mma, not single one. They need only save. They needed to be rescued. They are drowning. Ndị ahụ ndị mmiri na-eri. Ndị ahụ ndị mmiri na-eri ha. If you don't take time. If you don't take time, people at that land, these boys, ha ga-eme unu ihe. They will deal with you people. Ndị gọvanọ, nsogbu adịghị. We get them. Ọkwa security, nsogbu adịghị. Small, gradually. All of them will go to Abuja to live. All of them will go to, and even Abuja will not be safe to them. Because when they go to Abuja, ndị Boko will come from there. Okay. They will deal with them. Kụbụrụ ego ha na-ere, ego mmanụ ha na-eri. That ego mmanụ, they will see it. Ha ga-afụ ya. You don't know what is to go to chamber. You go to chamber to take money on behalf of people inside the chamber and took it and eat and left those boys like that. How many representatives can ndị Igbo nwere na Abuja? How many senators can ndị Igbo nwere na Abuja? How many governors can ndị Igbo nwere? Shameless people, look at your children crying. Your children crying that they don't have job, they don't have nothing. You have 200 cars, you have a mansion in Dubai, have mansion in England, have mansion everywhere. Now shameless people, shame don't catch you again. You don't have shame. These children, because you call them children. So what? You will see what you did to yourself. Senators, House of Rep, your case is just you will just convincing yourself, because you are convincing yourself of your ihe nyoro ọ bụ nke nyoro ihe na-esi, because everything ọbụla nwere consequence. Now we use Nigeria to justify it. Had it been these children have work, would they go and follow somebody that tell them to go and destroy? Ọ bụrụ na ụmụazị a nwere aka ọrụ, would they buy into this destructive life? The answer is no. Then gave you money to Abuja, you ate. Governor allocation, they ate. Senator, they ate. House of Rep, they ate. Now the children now, they have grown wind. You will suffer for it. Ị ga-ata ọfụ ya
I know how these things come. Ama m ka how these things come because we live in spirit more than physical. These things ị na-afụ, spirit live again. Spirit always live again. Ọ ha na-akpọ abịa ma ịbịa. Spirit always live again. Is cycling. That's why nji gwa gị, you don't know what is about to come. Ị mara ihe na-abịa. You don't know what is coming after you. You are joking. Because you think you are just seeing life, physical life. No, onye nwere anything in that land that will enjoy it. Count the days. Count the days. Onwegi onye nwere anything na that land nwere ike ebe enjoy. Count the days. Ana m ekwu ndị nwere ego ọhụụ ndị ogbenye. Count the days. Ha ga-agba ọsọ because we know how fearful they are. Onye kpatara n'obere ego ụjọ atụ ya. Ọ na-abụta jebiri. And Abuja very soon agaghị adịkwuru unu save. Abuja nwụrụ na agba na-eje very soon ọ gaghị adịzikwu save. Since how many years? Since 8 years. Anaghị ọrụ dozie n'ụzọ ka ọ kwụrụ ọtọ. Dozie n'ụzọ ka ọ kwụrụ ọtọ. Unu asị mba nsogbu adịghị. Now jee ghọrọ mkpụrụ ịkụrụ. Ọ dịgo late o. It's too late. Ọ dịgo late. Kwefuru ụmụazị a ọ dịgo late. Enwere ihe ya agbanwu ha na. You cannot tell them anything. Because agwara m na I told you that Amadioha will destroy everything there. Una asị m na ọ bụ asị. Everything. Ka gọvanọ. Kwa after 4 years gọvanọ ọzọ abanye. A ga-atụ election abanye kwe nsogbu adịghị. Those boys will not go. They will not go and sit down. They will not go and sit down. Because he took 23 years old boy. Onweghị ego shampoo, onweghị ego deodorant, onweghị ego pant. Naanị nna ya ihe so fatherland. Gọvanọ, ụmụ gọvanọ na-agụ akwụkwọ n'obodo oyibo. Ọ na-agụ akwụkwọ n'obodo oyibo. Unu emesịna ihe asị ifụ nọ Nigeria. These children, you should turn this thing back. Ihe abụrụ about Nigerian or Biafra movement. Ndị a your problem. They are your problem. Not about this. You are just making it. Just giving them abezi ofu onye gọvanọ bezi okpo onye isi unu si ajide ego ere unu ọ bụghị otu aka esi eme ya. Face the reality. The reality is these people have sold you for peanut. Period. These people have sold you for peanut. That is period. In the Western world, if you have a project, House of Rep, senators, governors will kill in project. Or about the money, or about how this project will be executed fine and benefited the people. Onye say man will go here. But these people will eat alone, die alone. These people eat alone. These people eat alone. They want only them to be rich men. You become poor. You be poor. You take my money. You even pursue me on the road to pass. You don't build road. The small one will have self. You put motor siren bia simple on uzo. Nkara eme bia mkoboko. Nkara eme ejuomia from one side bia. Ejuomia bia. Ka mpo oro bi uzo kwa. Nkakwa na ero ho uzo. Enye ha mo mmiri. Enye ha mo uzo. Enwe ihe nyere m nka mo bia mkoboko. Mpo no uzo. Uzo nwa nka obere dị adị. Anyị si aga. Unu emezina because unu na-eme ihe unu na-eme as Nigeria ndị a na-epu nku. Ịghọtago? These governors na-epu nku simple because you channel your energy somewhere. Na send it to there. Send it, carry all your energy, all that your energy, send it on them. On them, senators, reps, governors, mmadụ hold them responsible. Hang on. Untimely death. All these children that died by security men, they are the cause. Because number one job for every governor is security of life and properties. Child education. These children, they don't have ordinary education. No education, no job, nothing. No even children activity. Shameless people as a governor. Ordinary children activity, no activities. No
Do you remember civic center mgbe anyị pere mpe? Do you remember? These people don't have civic center. Nothing to show. Nothing to write home about. Now they are saying they want to bring security men. Security men for what? Security men, go and bring job. Security men, go and bring job. Working. You might hear about job. Go and bring job. Security men of what? One, you cannot do it. The fight you cannot fight because 4 years you get away from the office. For most of them, we only stay 2 years and get away. So if another person come out, that your security man will not hold because it's under federal system. You got to go. So that thing will not hold. It will not hold. Any project now brought indigenous cannot stand because once the governor goes away, another governor come. You got to go. So the answer is clear. What the children want is profession, vocational training. We will offer. We will volunteer. Vocational training, job creation, fast, because before it's too late. Vocational training and job creation. If you refer this, if you fail these two things, that land, onye ọbụla nwere ego, we run away from it. Because you don't need to go to a scientist to know that if children in large number enwere ihe ha na-eme na they will turn to criminals. You don't need any scientist to tell you that. Ndị obodo kwere ihere sef. They will go to Abuja to sit down in the hall and the channel TV channel TV will carry it where they will come out there to talk nonsense. Yeah? Because they had on Abuja ebe nwere security. Then put security for themselves. Na Abuja. Happens. Then they should not come to Igbo land. Let them stay in Abuja. Let them stay there in Abuja. Let them not come here. Yes, tuku ebe ọ bụ na Abuja ichi ibe na Igbo land o jiri 200 policemen. Here intimidation. All intimidation be here. 200 policemen in Igbo land. 200 policemen in Igbo land. Ije Abuja iburu moto nya moto gị iruzie na ala Igbo ịchọ driver chọọ 200 policemen or intimidation. You took our money. Ije were ego were afa anyị nara ego asịkwa ha ngịnye m were afa anyị nara ego tii na akpa were na-asa big man goro nnukwu moto goro nnukwu ụlọ ịbịawazie na ala Igbo iburu nnukwu moto buru ndị eke bịa ntụwa adịghị nwanne asị na aka nri kwụọ aka ekpe akwụọ aka nri. Ụmụazị ya ihe m chọrọ ka ha ekwuzi none of this Biafra ka ha na-ekwu. These governors unu na-ekwu Biafra, these people ha bụ ndị ori. They will go to back give your people money to make them guys ka nwee ike support ha. Guys, make anything direct so that you can identify who is your enemy. Identify who your enemy is. Because if you go the other side, then you attract federal government. Don't attract federal government. One day go and meet these people so that the federal government agaghị etinye gị ọnụ. Ịchọ ka atiri gị ọnụ, deal with them. Deal with them because federal government knows this in Nagode. Federal government know how much they gave them every month. They know. Federal government know how much they gave the senators, they gave the rep, they gave the governors. Federal government know. So if you descend on them, nobody will blame you. But if you go and say you want to disintegrate country, these people, they will go to your new country, they will use their money to influence the new country. The same corruption continue. You don't have money, they have money. They will use their money to influence your future. Yes. Yes, that is why you never have a meaningful leader. Anytime you have leader, they will go take their big money to influence the leader. Yes. That's why I tell you, go this way, best for you. I'm going to give you advice. Go this way. By force, by fire, profession. And vocational training, professional.
the government anaghị create job because igbe ha anaghị create job. Vocational training, profession, ka ị nwee akara aka, ka ị nwee akara aka, create a room for loan. Ọkwa ha nke a ga-emenye gị loan were gbapụ na Dubai. Ha ga-create microfinance. Ọ nwere mgbe eme microfinance bank. Ị gaa n'ugwu Hausa enwere microfinance bank for agriculture. Even now they are working of microfinance bank for cattle ranch. What about you people? Ke maka ọnụnwa ndị nọ na Igbo, ndị nọ na East, South East region. Now these people ha achọghị pass bill for cattle ranch bill. So governor, a president will bring money, again with ego for cattle ranch. They bring money for agriculture. So you, your governors, what are they doing? The House of Rep, what are they doing? Nwanne a sị atụrụ ọmara atụrụ ofe ka ofe isi n'ọhịa. Ebe a ka m ga-ekwudebe taa. Unu chọzikwe is up to you. Anyị nwa na onwe anyị bụ ndị ndozi ọdịnala Igbo. Our own foundation is based on industrialization, profession, tradition, religion and culture. That is our own. Onye ọbụla ekere ọrụ eke, kwa ihe unu ekere ọrụ eke, ka bụ nke anyị. Ị mara your own, you go and do. We will face our direction. Don't tell us to follow you. Our direction is here. If you mara your direction, ị mara ebe ọ dere gị, onye ọbụla nwere ebe ọ dere ya. Ị mara ebe ọ dere gị, jebe that side. A sị na nnukwu mmọnwụ ga-apụta na oti mkpu ga-eti. Nnukwu mmọnwụ ga-agba enu, oti mkpu ga-etiriri. So nnukwu mmọnwụ na-abịa. Ị chọrọ iwe oti mkpu, ị chọrọ iso nnukwu mmọnwụ. Ị chọrọ iwe oti mkpu, ị gaa n'aka ekpe. Ị chọrọ iso nnukwu mmọnwụ, ị gaa n'aka ndị ekere ọrụ eke. Onye biri ibe ya biri. Ị hapụzie nke gị chọwa ebe ọ dere onye ọzọ, nwanne enwe ụgba. So ya dịrị na mma ụmụ ibe, ụmụazị, ana Igbo na-achọ ndị ọma. Ana Igbo na-achọ ndị ọma. Onye ọbụla aka ya dị ọcha ịnwe anwa gbuo Igbo land, your problem will be times 4. Mana ka ị hụrụ ndị a, deal with them. I don't know.